Igbo bụ Igbo, ekene m unu nke onye chiri ya zara. Dịka m na-aga n'ihu ịkụzi nkụzi gbasara ọnatarichi. Ọnatarichi bụ ihe eze Chukwuoke Abiama na-etinye n'ime mmadụ na ọbịbịa ụwa ya. Agaghị m ikwupụtasi ike n'oge a na ire nne bụ mother tongue bụ ofu n'ụzọ esi were egosipụta ọnatarichi na mmadụ. Ire nne anụnwa dịka onye Igbo, asụsụ Igbo bụ ire nne anyịnwa. Ya bụ na onye Igbo ọbụla amụpụta ha na wee were Igbo, asụsụ Igbo kụzibere ihe a na-akụzi ga-aka na-abanye ya ahụ karịa asụsụ ndị ọzọ ọ bụla esi na-ewe kụzibere onye ahụ ihe ahụ. Ọ bụrụ na okwu gbaa ọkpụrụkpụ dịka mgbe ụfọdụ ọ na-apụta n'ala Igbo, okwu agba ọkpụrụkpụ n'ụdị okwu ekwurekwu maọbụ ihe edere ede, onye Igbo etiri akị kwesịrị ka ọ taa akị ahụ n'ire nne ya, tata ya mma. Maka na eburu okwu ahụ tụgharịba n'asụsụ ọzọ, mgbe a na-ebufezie n'asụsụ ọzọ, okwu ahụ mgbe ụfọdụ ọ na-ata ezigbo akpụ ntụgharị, atụgharịchagodi ya ọ na-aghọrọzi mmiri nkịtị, ọ dịka aka m a na-emetaghị ọfụma. Ya bụ dịka ezigbo onye Igbo, ana m agwa gị, ejikwa na asụsụ Igbo gwuo egwu chaa chaa, ka ọ ga-aba ebe ọbụla ị nọ na etie akị okwu Igbo ọgba ọkpụrụkpụ, ịta ya dịka chi si wee kee ya. N'ịma atụ, o nwere abụ ndere epuem dịka onye odee abụ. Ihe m kpọrọ ya bụ o si n'ụda daa ụda. Abụ a gbara ọkpụrụkpụ dị egwu. Aga m etiri gị ugbu a ka gị bụ onye Igbo taa ya. Isizi ya na isi kara ya aka, ntị sie ya, malụzi ya etu ị ga-esi tụgharịrị ya n'asụsụ oyibo ma n'asụsụ ọzọ ka anyị hụ. Dịka m sikwu n'isiokwu bụ o si n'ụda daa ụda. Ngwa mma ntị n'ala ka ị nụrụ uye danda. Titi nkomkom tikom ama dududum kwarapụ unu dum agha kwarakwatakwa kakpum n'ọnụ ọgụ ụgbara agba nụrụ enu nụrụ ala ike ayakata masara tee ada tụlụbọm tụlụbọm tigbam gbam tigbam egwu tintikiriti nwata n'ihu ara na-azụ ya agụụ bịabịa n'ọnụ rụrụ n'afọ oriri sịgba gbarịkọọ ute asịrị ntị hee si n'imi si n'ọnụ uzere sawam selelem se n'ije ụgbọ gbayagayaga gbarikpọ ihe n'afọ ite ọkụ zugbara ntụfụrụ ntụ gafere achọba ohi rachara kpọọ mechara kọchara ọnụ ụtọ hijajaja chagiriri sere agba data ego mmọnwụ oti ọyọ n'otu ụbọchị ruru be mbe ifo kpamkparughe anya ele gburugburu ụjọ kukururu kuba kukururu kupu ndụ setere kpọọ mememem ọnụ ihu n'elu ọnwụ. Anyị anụgonu ka o si wee da. Ya bụ nwafọ Igbo bụ ezigbo onye Igbo na-ege m ntị, were asụsụ Igbo kpọrọ ihe. Bido kịta gaba, ọ ga-abara gị, bara ụmụ gị, bara ụmụ gị, bara Igbo niile. Onye unu na-anụ onu ya bụ Maazị Obi Nwoye, onye odee abụ ọkacha nke Igbo, onye jikwazi asụsụ Igbo akwalite mmụọ ndị mmadụ ezisakwa ozi ọma. Daalụ maka ige ntị.